obodo ka ijebe akwata, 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 ka ijeke n'ọgaranya oke nwa Sonny Global ọgaranya na-akali ibe ya. Akwata nwelu nwa siri ike, akwata nwelu nwa siri ike, onye ji wee nwara obodo, akwata nwelu nwa siri ike. Sonny Global richiri ụzọ na akwata, ọzọ Igbo ndụ ọpụlisi zulọra na onye amụma akwata, n'ezinifite akwata, oke osisi buru n'obi na-atọ. Sonny Global meza ya ndị akwata, echeta obi esie ike, ka ijekene papa ejima, ọzọ bụrụ iri ego n'ezinifite akwata. Eze a na-eri ego ya ndị n'ụwa na-enwe aṅụle, nne mụrụ Sonny Global n'obi na-atọ nke dị na village n'ezinifite akwata. Sonny Global eri ji dị na nwa iji mebe ife dị mma, obodo wee fụ gị n'anya. Mgbe a dị ime Sonny ka papa ya tụrụ ya eze bụ n'afọ. Cherenu mgbe ọgaranya ngada Sonny Global o wee bido ije akwụkwọ, ọ gụrụ akwụkwọ etu esi agụ akwụkwọ, wee sị na ya ga-ebido bizinesi. O wee jewe Ibadan, Sonny o Global bido bizinesi. Sonny Global onye nnukwu Ọ ego gụrụ ya afọ na-abọ n'ịtọ, ịma na o nwere isi. Sonny Global kalịga egwu, Sonny O Global mesịa onye nnukwu ego, o wejewekwa Bayelsa, na Bayelsa ka ọ nọ wee bido wee kpataba ego. Sonny Global kalịga egwu, O mesịa o wee jebe Owere Sonny Global kalịga egwu, nke dị n'Imo steeti. onye nnukwu ego, Ebe ahụ ka Chineke nọ wee gọzie ya, o wee banye oil and gas. Etu ọfụ ka o si bute ike, nyanwa bụ Chief Executive Officer Sonny Global Oil and Gas Nigeria Limited. Ego mmanụ adakwuru ọkwa na-agwụ Sonny, ị na-abata Owere tupu ịlụọ flyover n'ebe anya na-aka ekpe gị, n'ịga afọlele St. Global Pillars Energy Nigeria Limited. Ebe ọ rụrụ free station na Nigeria niile, a na-agụ ajọ ọnụ eji wee malụ odegwu ọkasị akasị. Sonny Global Group of Companies Nigeria Limited. Odogwu onye mmeli, odogwu wa n'ụzọ n'ịkpa, onye mmeli, onye mmeli, odogwu wa n'ụzọ n'ịkpa, onye mmeli. chi gị dị na mma ejele na jelani ọyịmụ onye eze gị ga-abụlele Sonny Global nke Igbo niile onye eze n'ịgadị
oke mmọnwụ onye eze anyị ekene Sọni onye eze n'ịgadị odegwu Igbo niile onye eze anyị ekene Sọni Global onye nnukwu ego odejinji nnagọta atakata abụsisi ahịa obodo benenenu nnukwu mmọnwụ onye mụrụ Sọni Global bụle Chief John Agwa ududike mụrụ odegwu oke nwa Chief Sunday Agwa afọ mụlọ ọmụmụ nne mụlụ Sunday Agwa late Mrs. Mebele Agwa Ojugo nwanyị ezinne Sọni wee kere ịnụ nwanyị wejebe Abakana wenutebere Chukwu Madam Goodluck Ojugo nwanyị ọ dị ka chọrọ nwanyị ọma obi dị ya Stainless Madam Ebelego Odoziakụ Sọni ụmụ asaa ka Chukwu ji gọzie Sọni Agwata nwelu nwa siri ike Uzube Chukwu Agwata nwelu nwa siri ike n'ebele Chukwu Agwata nwelu nwa siri ike Sọni Global echila ụzọ